Anyị abịago nri abalị. Bịanụ soro anyị rie stew akwa ya na salad. Salad ifuru anyị atachabagokwa ya o. Ọ na-abụ anyị bịa mejuo salad bucket, anyị mejuo onye bucket 3 days, anyị bulie donye na fridge. Ite anya 3 days, itacha anya bọsị nke 4 ya azị adịcha mma. So imere enye ihe eji eje ọrụ, ị ya na-ata ya, ihe ọbụla ị na-eri itinye ya, maka akwụkwọ nri na-adị mma n'arụ. Ị na-anya ihe a dị ya ma lemon ifu ya ibe ipinye ya, ọ na-achụ ọya dị iche iche. Mbụ lemon ịbịa pinye ya, ọ na-achụ ọya dị iche iche. Ụmụaka like kwala ya, ọmagolu fa, ọmagolu anyị arụ na family anyị. Anyị niile na-ata ya, na-ata akwụkwọ nri dịka ewu si ata nri. Anyị na-ata akwụkwọ nri dịka ewu si ata nri. Solu na anyị rie o. Mama, count. Ntego papa. Ọ na-ekele thank you, daalụ o. Hey! Ụmụazị ọnụ obodo oyibo ikenekweghị thank you, ma ị mara na ihe ahụ isi dị mma. Ee, nekwi o, ihe afụ ihe a m ma ebido tawa ya. Sọ mụ ya atachanwu ihe a, ọ ya dị ezu m sef, sọsọ m. Sọ mụ ya atacha ihe, ụmụazị atachago, onye ọbụla atachago gbaa ọsọ, mana mmadụ agba ọsọ. Ebubechukwu, ịma na m na-alike salad. Mmadụ agba ọsọ maka ọ na-adị mma n'arụ. Ihe eji akwụkwọ dị iche iche mee ya, ma green o, ma carrot o, ma tomato, ma ọka, ma corn beef, not corn beef, tuna, tuna nwere ihe adịrọ na ya. Ụmụaka ụmụ ezigbo mma. Ka emesịa.